na aka na-emụtara ihe a nwaanyị a na-akụzi. And I did not understand anything in what that woman taught us. A sịkwana mmebi na ịghọtara nsị ka ndị anụ ka ịkụziere m na onye aghọtaghị nwanne ya akụziere ya ka m gwakwa o klaasị agakwa aka ya masị na ọ ghọrọ m ahịa onwekwa ihe m mụtara ebe ahụ. If you ask that woman, what is this, what is that, what we learned yesterday, she will open her book and be saying chapter what, chapter this. I don't even know that woman voice at all. Ịmakwa mgbe ha jụrụ ya ajụjụ ọsị m go to page 18 ọ gịnị ka a bịara ọ dictation ka a bịara ego n'obodo a ọ na ihe a ka mmadụ ya eme wee pass course a 1 credit load na anyị amakwa ihe mere course ahụ mana kanụ ka njụkwa ka ezi nke ị na-asụzi sọsọ ọmịọmị ọ gịnị na-esezi. Please hold it there. What's your business? Me speaking I'm an American boy. This is a digital age. If you can't speak English, where can you go? American. Oh, so America. This is a digital age. If you can't speak English, a very good English, you can't travel abroad. American boy. Ya ka ije kpọsa ishiga na ana Igbo nke anya na biko hapụkwa ihe ahụ ịkrọs ọbọda emewe America ihe ahụ na ana Igbo ka ị nọ ya amasị Igbo ọ na-ewuzikwa mgbe a na-eme American boy ya omen mara sụwa Igbo ka m na-agwakwa nke eziokwu icheta ihe mere Joe nke ahụ akọrọ anya afọ gara America ije eme masters mechezie masters ruzie mgbe emere interview ka o nwetazi ọrụ nweta nwe maka ndị na nna ya kụzihọrọ Igbo onwe ihe ọmụ anyị asụ because amaghị na onye ebe ọwụ onye Togo ka onye Niger because of that thing enyeghị ya ọrụ ji okoro lailon lata obodo anyị amakwa ihe mere onwe gị ka ịmụtasị Igbo ọ bụghịzi kịta ka a na-eme ya amaghị m nna m si na mba onye Igbo apụkwa ihe ahụ. I'm sorry. It pains me a lot when I see my fellow Igbo mates and I can't communicate with them with Igbo. It do hurt me very well. Very well. Onye kwuo onye na-ayị amara ebe esi agwọ ya. How I wish my parents taught me how to speak. It wouldn't be so hard for me to speak Igbo. Onye anyị gwara m ihe n'ọrụ ịchọrọ ịma n'ọrụ ịma hụ mana nsogbu adọ ihe dị na ya ịfụ ihe dị ka ụmụ akwụkwọ a na-ere n'ahịa a na-edewe Igbo ọdụ Igbo tie den onye ifuru nọ nso onye ahụ akụziri gị Igbo echighị ike mmụta Igbo dị mfe ịmụta onwe ifukwu ebe a na-akpa nkata ndị mmadụ na-ji Igbo akpakọrịta ihe nọnyere ha ebe ahụ soro ha tutu ịma ihe na-eme ịsụwa gị Igbo so karịarị m nwa na-asụgiri asụsụ mụnwa nwetakwuo mgbe ọbụla m nwere ofere mma na anwakwa ike kwere so nwebe ihe mebi ebe ọ dị mkpa nwebe ihe mebi. Thank you. Later we'll see you.